Ọpụpụ isiokwu nke 29. Nke a bụkwa ihe ị ga-eme ha ido ha nsọ, ka ha wee bụụrụ m ndị nchụaja. Were otu nwa oke ehi na ebulu abụọ nke zuru oke, na achịcha ekoghị eko, na ogbe achịcha ụfọdụ ekoghị eko nke a gwara mmanụ, na mbadamba achịcha ụfọdụ ekoghị eko nke e tere mmanụ. Ụtụ flawa nke ọka wit ka ị ga-ewere mee ha. Ị ga-etinye ha n'otu nkata, bute ha nso n'ime nkata ahụ, ha na oke ehi ahụ na ebulu abụọ ahụ. Erọn na ụmụ ya ndị ikom ka ị ga-emekwa ka ha bịarue nso ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ị ga-ewere mmiri saa ha arụ. Ị ga-achịrịkwa uwe ahụ, yikwasị Erọn uwe ime, na uwe mwụda efọd, na efọd, na ihe igbochi obi, werekwa ihe okike nke efọd nke onye ọka kpara kee ya. Ị ga-ekpukwasịkwa akwa nkechi ahụ n'isi ya, tinye okpu nsọ nke onye nchụaja n'elu akwa nkuku isi ahụ. Ị ga-ewerekwa mmanụ otite mmanụ ahụ wụkwasị n'isi ya wee tee ya. Ụmụ ya ndị ikom ka ị ga-emekwa ka ha bịarue nso. Ị ga-eyikwasị ha uwe ime. Ị ga-ewerekwa ihe ike n'ukwu kee ha, bụ Erọn na ụmụ ya ndị ikom. Ị ga-ekekwa ha ihe ike n'isi. Ha ga-enwekwa ọlụ nchụaja site n'ụkpụrụ ebighị ebi. Ị ga-emejukwa aka Erọn na aka ụmụ ya ndị ikom. Ị ga-akpọtakwa oke ehi ahụ nso n'iru ụlọ ikwu nzute. Erọn na ụmụ ya ndị ikom ga-ebikwasị aka ha n'isi oke ehi ahụ. Ị ga-egbukwa oke ehi ahụ n'iru Jehova, n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ị ga-ewere ụfọdụ n'ime ọbara oke ehi ahụ, tinye n'elu mpi niile nke ebe ịchụ aja na mkpịsị aka gị. Ọ bụkwa ọbara niile ka ị ga-awụsi na ntọala ebe ịchụ aja. Ị ga-ewerekwa abụba niile nke na-ekpuchi ihe ime, na mba imeju nke dị n'ime eju, na akọrọ abụọ, na abụba nke dị n'elu ha, suree ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ebe ịchụ aja. Ma anụ oke ehi ahụ, na akpụkpọ ya, na nsị ya, ị ga-esure ya n'ọkụ n'azụ ọmụma ụlọ ikwu unu. Aja mmehie ka ọ bụ. Otu n'ime ebulu abụọ ahụ ka ị ga-ewerekwa. Erọn na ụmụ ya ndị ikom ga-ebikwasị aka ha n'isi ebulu ahụ. Ị ga-egbu ebulu ahụ were ọbara ya wụsa n'ebe ịchụ aja ahụ gburugburu. Ị ga-abọkwa ebulu ahụ n'ọbụbọ ya, saa ihe ime ya na ọlụ ụkwụ na ọlụ aka ya, tinye ha n'elu ọbụbọ ya na n'elu isi ya. Ị ga-esurekwa ebulu ahụ niile ọkụ ịbụ ihe na-esi isi ụtọ n'elu ebe ịchụ aja. Aja nsure ọkụ a na-esurere Jehova ka ọ bụ. Ihe isi ụtọ, aja ọkụ a na-achụrụ Jehova ka ọ bụ. Ị ga-ewerekwa ebulu nke ọzọ, Erọn na ụmụ ya ndị ikom ga-ebikwasịkwa aka ha n'isi ebulu ahụ. Ị ga-egbukwa ebulu ahụ, were ụfọdụ n'ime ọbara ya tinye n'ọnụ ọnụ ntị aka nri Erọn, na n'ọnụ ọnụ ntị aka nri ụmụ ya ndị ikom, na n'isi aka nke aka nri ha, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ha, wụsakwa ọbara ya n'ebe ịchụ aja ahụ gburugburu. Ị ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara nke dị n'elu ebe ịchụ aja, na ụfọdụ n'ime mmanụ nke otite mmanụ ahụ, fesa n'arụ Erọn na n'elu uwe ya, na n'arụ ụmụ ya ndị ikom, na n'elu uwe ụmụ ya ndị ikom tinyere ya. Ọ ga-adịkwa nsọ ya onwe ya na uwe ya, na ụmụ ya ndị ikom na uwe ụmụ ya ndị ikom tinyere ya. Ị ga-esikwa n'ebulu ahụ were abụba ya, na akụkụ ọdụdụ ya nwere abụba, na abụba nke na-ekpuchi ihe ime ya, na mba imeju nke imeju, na akọrọ ya abụọ, na abụba nke dị n'elu ha, na ụtakụ ụkwụ aka nri ya, n'ihi na ebulu nke mmeju aka ka ọ bụ, na otu ogbe achịcha, na otu ogbe achịcha a gwara mmanụ, na otu mbadamba achịcha, site na nkata achịcha ekoghị eko ahụ nke dị n'iru Jehova. Ị ga-atụkwasị ha niile n'ọbụ aka abụọ nke Erọn na n'ọbụ aka nke ụmụ ya ndị ikom, fekwa ha ka ha bụrụ àjà ofufe n'iru Jehova. Ị ga-anarakwa ha n'aka ha suree ha ọkụ ịbụ ihe na-esi isi ụtọ n'elu ebe ịchụ àjà n'elu àjà nsure ọkụ ahụ, ka ha bụrụ ihe isi ụtọ n'iru Jehova. Àjà ọkụ a na-achụrụ Jehova ka ọ bụ. Ị ga-esikwa n'ebulu nke mmeju aka nke dịịrị Erọn were okpukpu obi ya, fee ya ka ọ bụrụ àjà ofufe n'iru Jehova. Ọ ga-abụkwa oke i nwere. Ị ga-edokwa okpukpu obi nke àjà ofufe nsọ, ya na ụtakụ ụkwụ nke àjà mbuli, nke a na-efe na nke a na-ebuli, site n'ebulu nke mmeju aka ahụ, bụ site na nke dịịrị Erọn, sitekwa na nke dịịrị ụmụ ya ndị ikom. Ọ ga-abụkwa ihe Erọn na ụmụ ya ndị ikom ga-enwe dịka ụkpụrụ mgbe ebighị ebi sitere n'aka ụmụ Izrel, n'ihi na àjà mbuli ka ọ bụ. Àjà mbuli ka ọ ga-abụkwa sitere n'aka ụmụ Izrel, site n'ihe àjà niile nke àjà udo ha, bụ àjà mbuli ha a na-ebuliri Jehova. Uwe nsọ Erọn nwere ga-adịrị ụmụ ya ndị ikom ndị ga-anọchi ya, ka e wee tee ha mmanụ n'ime ha, mejukwa aka ha n'ime ha. Ụbọchị asaa ka ọ ga-eyiri ha, bụ onye nchụàjà ahụ nke ga-anọchi ya site n'ụmụ ya ndị ikom, mgbe ọ na-aba n'ụlọ ikwu nzute ije ozi n'ebe nsọ ahụ. Ma ebulu nke mmeju aka ahụ, ị ga-ewere ya sie anụ ya n'ebe dị nsọ. Erọn na ụmụ ya ndị ikom ga-erikwa anụ ebulu ahụ na achịcha nke dị na nkata ahụ n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ha ga-erikwa ha, bụ ihe e ji kpuchi mmehie, imeju aka ha na ido ha nsọ. Ma onye ala ọzọ agaghị eri ha, n'ihi na nsọ ka ha dị. Ma ọ bụrụ na ihe afọdụ site n'anụ nke mmeju aka ahụ, ma ọ bụ site n'achịcha rue ụtụtụ, ị ga-esurekwa ihe fọdụrụ n'ọkụ, a gaghị eri ya, n'ihi na nsọ ka ọ dị. Ị ga-emekwa Erọn, mekwa ụmụ ya ndị ikom otu a, dị ka ihe niile si dị nke m nyeworo gị n'iwu. Ụbọchị asaa ka ị ga-emeju aka ha. Oke ehi nke aja mmehie ka ị ga-achụkwa banyere mkpuchi mmehie kwa ụbọchị. Ị ga-ewepụkwa mmehie n'ebe ịchụ aja ahụ mgbe ị na-ekpuchi mmehie n'elu ya. Ị ga-etekwa ya mmanụ ido ya nsọ. Ụbọchị asaa ka ị ga-ekpuchi mmehie n'elu ebe ịchụ aja ahụ wee doo ya nsọ. Ebe ịchụ aja ahụ ga-abụkwa ebe nsọ kachasị ebe nsọ niile. Ihe ọ bụla nke na-emetụ ebe ịchụ aja ahụ arụ ga-adị nsọ. Ma nke a bụ ihe ị ga-achụ n'elu ebe ịchụ aja ahụ: ụmụ atụrụ abụọ nke gbara otu arọ kwa ụbọchị mgbe dum. Otu n'ime ụmụ atụrụ ahụ ka ị ga-achụ n'ụtụtụ, chụkwa nwa atụrụ nke ọzọ n'etiti ehihie na anyasị. Otu ụzọ n'ụzọ iri nke otu efad ụtụ ọka flawa a gwara n'otu ụzọ n'ụzọ anọ nke otu hin nke mmanụ a sụrụ asụ ga-adịrị otu nwa atụrụ ahụ, ya na otu ụzọ n'ụzọ anọ nke otu hin nke mmanya vaịn ka ọ bụrụ àjà ihe ọṅụṅụ. Nwa atụrụ nke ọzọ ka ị ga-achụkwa n'etiti ehihie na anyasị, dị ka onyinye ịnata iru ọma e nyere n'ụtụtụ, na dị ka àjà ihe ọṅụṅụ ya, otu a ka ị ga-eme ya, ka ọ bụrụ ihe isi ụtọ, àjà ọkụ a na-achụrụ Jehova. Ọ ga-abụ àjà nsure ọkụ a na-esure mgbe dum ruo ọgbọ unu niile n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute n'iru Jehova, ebe m ga-ezute unu ịgwa gị okwu n'ebe ahụ. M ga-ezutekwa ụmụ Izrel n'ebe ahụ. A na-ejikwa ebube m doo ụlọ ikwu ahụ nsọ. M ga-edokwa ụlọ ikwu nzute nsọ, ya na ebe ịchụ aja ahụ. Erọn na ụmụ ya ndị ikom ka m ga-edokwa nsọ ịbụrụ m ndị nchụaja. M ga-ebikwa n'etiti ụmụ Izrel, m ga-abụkwara ha Chineke. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova Chineke ha, nke mere ka ha si n'ala Ijipt pụta, ka m wee biri n'etiti ha. Mụ onwe m bụ Jehova Chineke ha.